ndị otu ibe m ka ife na-asọtụ na amụ ọkwa Buhari bụ onye isi ndị yutu ọkwa ya bụ onye isi anyị Obasanjo onye eze ndị yutu Enugu bụ the latest youth enwere eme m appreciate ndidi nwere maka na unfortunately oge ọ na-abịa ka deputy governor na-abịa so adịghị mana difficult esi achị ka mara n'operation that's why it happens ka ndị godo ka ha tell it to him so ọnụnwa mekọ ka mma mmadụ nwee ndidi shele mụ na enwefe iche ebe ọfọ onye ka anyị si na abịa ebe unu kene ya nọ ife dị maka ọrụ adịma na etu ọbịa kene ọnụ ọnụ ya fụ asọ ya nke ọnụ ife pụtakwa mmadụ elotara ya etu osi bịa kene ọnụ and etu osi asọpọt ya maka na ọnụ wọchi aja gọọmenti ọ na-afụ na reality ka ha chọrọ and onye ọ na-bidoro nwee good foundation ama think na one sister support ya yes ọhụ nke ije na-eme ka anaghị owusi ndị mmadụ aghọwusi ọnụ wọchi ọbịa bụ ebe a gịta na fụna convoy eji bịa na ha China moto anyị shows normal the meaning of use local products. Other governors niile mere otu a na-use local products ebe a na-arụ na Nigeria. Ama gwụ na any of our youth are very busy. Ogbo ndị esi ka ha je na-abụ ọfịa. Ndị anakpụrụ ọfịa, ha na-akpụrụ ọfịa na n'ọkacha mma. Ibe a na-efi ewu etu ahụ esi mee ka ma na ha nọ. Ọ bụ na emekwata onye ọ na-adọntị gị onwe ya ebe na-akpụ ọfịa. Mụnwa personally mebe na-akpụ ọfịa. Ịghọtago mana ihe asị na ndị na-akpụ ọfịa na ụta adọrọ ha onye ọra nwere ife obu n'uche ma ife ọ na-achọ o ji na-akpụ ọfịa so na nna ya ka anyị chọrọ na-enye aka sọpọtụ ife a na-eme ka enwe ọganihu ka dị yuutu ndị na-eme ntolite dị bizi onye dị bizi ya eme nnukwu ife achị efe ọkụnụ China nọ kịta I invite unu from ọkọ na ebe unu bịa o gosiri unu ụdụ mkpa ụnụ adịghị mkpọ n'agha na ebe a tata ịghọtara ife onye adị na-eme ọfụma ọsị ya ruo ekuku na-esi gị mmiri ụlọ ọ dị very important getiman dị very important onye mebe ọfụma ọ dụrụ gị mma ọ dụgoro ya mana ọ na gụrụ ndị nye ya moto ọ dụrụ mma ife afịara ya ahịa onye wụ Gabriel president today ka principal nọ na secondary school principal nọ na secondary school gardener ndị in charge of flower debe president principal nọ na secondary school na ihe secondary school ọ karịrị ya o nwere ife nwere ya ọchọ ya ojekwe gardener nyere ya aka maka ọ nọ nso n'ebe ya na-eke so etu aka ọ dị ife ya dị ya na-eme ọfụma na ọ dụrụ onye ahụ ma ọ dụrụ so daanụ much to say. Oge mụ na akọ na-discuss isi anya invite unu ka anyị nọ n'ụma maka most time ama fetu ise protective fresh ọ na-abịa ma onye mụ na afọ ma ana m afụ every time afụ etu unu si fight for me ndị impress so much nwesị ya ndị a niile na ndị a fight for me ya invite ya ka mụ na ha fụ ka mụ na amalụ maka mụ na ha amụghọ ha na-anọ ụmụ ọgụ ndị ọkara ọmụ ha ọ sị na ya ma nọrọ na ya mụ ha esi oke ndị ile ahụ na-ada fight against ndị na-anwụ ọgụ ya invite ya ka mụ na ha ma nọ ife dị maka ọgụ iji gosi na mmere ha appreciate ọkwa ibe ji sono bịa ka ụnụ mara ibe dị n'ala maka oge ụfọdụ ụnụ amụghọ m ọfụma mana apụta ụra na-anọ ụmụ ọgụ onwe ndị mmemme uche atụ ụnụ nwe n'ụmụ ọgụ nwere ike ọ na ha na-akụ na nje ya n'ọfịa mana ọ na-aga onye nwe mmejo na-apụsta n'onye ahụ kpọtara ọsọ ọgwụ ụlọ na-eprotekti kụchara nwere polisi ọzọ ọgwụ ụlọ ndị a na-ele anya ụlọ na-eprotekti ka a na-amụta n'ọchụkwụ nọ na-eprotekti ya maka ngwa ụlọ ife ahụ na-eme dị important amaghị m agụ onye bịa na ọnụ nwa ji aka ụlọ ga-anụta and the way it is afọ nka nke n'ụlọ ahụ kpeta nsị bụ ụlọ na time to time
mmadụ akpọ ụlọ na-ekele ụlọ kwesị n'ọkwado ekele ụlọ eke onye ọrụ eke ọ na-arụ onwe onye ya sị na nne na-arụcha nnake ịghọtabe ekele ụlọ eke onye ọrụ eke ọ na-arụ nke onye nke ọrụ so na m mere appreciate everything unu na-eme even unu na-eme without knowing me Colonel even though ha na-eme ihe niile ndị a without knowing me atata amaghị m ụlọ ọ ekele ka m bịara n'ụlọ yes Colonel enwe ificha ego Okay, so and Anambra na Amalo na-etu anyị nọ ụnụ na-asọpọtụ anyị anyị nwee opportunity si na anyị na-eme maka sometimes anyị na-eji nweta influence of foreign partners anyị na ha na-emekọgasị ife ha na-sponsor training ife bụ onye nwere onye nke enwe ife ọ na-arụ chọkụ onwe ife ọ na-arụ anyị na-enwe foreign partners na ha sponsor it's not how to train 200 Nigerians. As sponsor, you train. I want no position. No be far. Only you know when you around you. All have no movie. Or that I need training. I need to train if I within 1 year or 1 month or make one hour. But when you train, like when you shop or mechanic, when you shop or electrician, when you shop or panel beater, even if that money area. I know you may want to get about training. A year to a couple. I yet train or the standard. I was established. Over net train chair, actually the workshop again. I am a automatic employee. Any workshop in Nigeria, but I have a workshop again. Mama, show me a workshop. Also, the German workshop, okay. Man, all know what I employ when you're on a training. And the trainer here take time, you know, it take 9 months. And you have specialized here. If you have motor anywhere, like a melody, what to do. And after some time, I know a factor. Nnewi. I'm going to go see her. Why you go see her? I go see her. The next one. Okay, good. I will share it. I employ almost double in them employ. Look at my employment. Oh, you know, my boy, I need the mother. I think I shall. Oh, we find no interest. Just men like I know Albago already. Even a problem. Company grow, I'm a so young grow. We can't throw even away. Huh? Now, the most important thing, now work together. We train and work over. And I have forget before the morning, ngwa ife mere ọ enye ụlọ ego transport unu ejina ọ mma agwa ọ enye ụlọ ego transport na a na-etinye time to time anyị ga-abụ na-agwụ n'ebe anyị jedebe ịghọtara na-egosi n'ebe anyị jedebe ka ọ hụrụ na-akọwanye ya ife maka ụnụ ya akọwaziri ụwa maka ya ụnụ na-akọwanye ya ife odo anya na ụlọ ofe efe ụlọ so nna ukwu Chief Innoson Chukwuma nke anyị chaji nọọsụ wee mara ịma na ngwuru ya anyị na-ekele gị ekele a ga na-asụ Igbo n'ọba anyị ka anyị nọ
biko na mbụ anyị na-eme appreciate etu isi wee nabata anyị maka na mgbe a kpọrọ anyị na-abịa edugharị anyị n'ime factory gị a sị na o nwere ike ihe enwefe gị mana imesara bịa wee dugharịsịa ihe anyị niile ogologo na-enye Chukwu ekene for inye gị to humanity number one, inye gị to Nigeria, inye gị to ala Igbo na inyezi gị to Anambra steeti maka na n'eziokwu eziokwu enebe anya ihe ị na-eme to this side of the world ya ndị isi ojii ọ na-ada anyị ka ọ dị impossibility mana ị na-eme ya iwe fụta na ndị isi ojii nwere ike ime ka ebe ekweghị ọgaga gaa aga. So anyị na-ekele Chukwu n'isi gị wee na-ekelekwa gị na ụdị mmadụ nke ịbụ maka na o nwere onye ọ ga-abụ ọ bụrụ na ya ma dị ka n'ọnọdụ etu nọkịta ịma na anyị na-aga ma nọkọ nwe etu a mana ele ka isi wee nọbe pụta ọs bịa diskọs anyị na-ekele gị wee na-asị gị ka iji n'eziokwu eziokwu gị na-ekwu okwu imetụtara aka na nọọ ndị n'ebe a na-anụrụ ọga. That is the truth maka na ama m na in the height of the issue gị na ndị GTP mgbe ọ nọ na the peaks onwe mgbe ọbụla ifili na enwere ndị manipulation against your interest ọ na-adị ka manipulation against us. That is the truth. Ọ na-adị ka manipulation against our personal interests even when we have not met you. So that is the truth. So and ndị bias nọ n'obe nwanne agba n'ọsọ ọ nwanne anyị nwoke ka ebe a anyị ga na-eprotect interest gị wee na-ekelekwazi gị na-asịkwazi gị ka ị kara obi ike agwụkwa na gị maka na anyị mana ụdị ihe na-eme ihe nwere mgbaka elu ọnọgide onye asị mba ka ya mechi ya azụ mba. Ị na-egosi ndị isi ojii na ọbọsọ ndị Igbo that n'ife anwa dị possible and anyị na-ekele gị na-ekele Chukwu na onye na-adị mmadụ ka gị wee na-asịkwazi gị daalụ nne na nnabata ka ị nabatara anyị. Some of us nwere other engagements today mana mgbe ị kwuru na anyị ga-abịa ebe a tata we jettison the other interest wee sị na anyị ga-abịa ebe a na nyere gị tata anyị bịakwa wee nọruo by this time which we didn't plan to. So anyị jikwa gị ụdị ịfụnanya anyị nwere ebe ị nọ maka na one of us ka ebe so anyị na-ekele gị na-asị jisi ike nnabata ịnabatara anyị Chineke ga-aga n'iru na-agọzi gị n'afọ Jizọs. Daalụ. Like I say, chairman, elder brother, chairman, Chief Gabriel, ndị otu ibe mmeri ka ife na-asọzi na amụ ọkwa Buhari bụ onye isi ndị yutu ọkwa ya bụ onye isi anyị Obasanjo ọbụla eze ndị yutu Enugu bụ latest youth enwere ezi na nsisi ndị yutu ibe m ọnụchịrọchị ọ bụrụzie mụnwa fagicha 30 years wefa anyị nwa younger youth ife na-abụ ife a na-afụ n'obodo amara ife ha chọrọ ka a na-afụ ụdị ife ọ bụrụ na ife na-aga ike plan ya ọnụnwa sọbụrụ take over everything anyị na-akụrụ n'aka ọ bụrụ eziokwu mana ịgazie na Naịjirịa ọ na-agacha etu ahụ mana mkpa nnekwu unu bụ mepe na ekpere yọba na Chineke tiinu uchu n'ife unu na-eme na one day is one day ọ ya aga like that one day ife niile akwụsị ndị ahụ ndị a akwụsị ife ya na-aga ọfụma onye ọ na-enjoy ya ndụ ya ọ bụ so nọn unu mere ọfụma. My brother Innoson ọ likere ndị youth because no youth na-eme ife niile ije na factory a na-ebu ọ bụ ndị youth na-alụpụta ego ahụ ji azụ efesa nya nwee esighị ike ọ experience ka o nwere esighị ike ọkpụ aka mana o nwere experience ọ ndị youth na-eme ife ahụ niile ife ọ na-eme ọ ndị youth ha bụ security ha ka a na-echekwa mmadụ ife niile ọ youth ife niile batara ịghọtago. So etu unu lụtara ya sịkọnụ gafe ya taa o kwuo na sị na ụlọ anọrị ọgụ n'azụ without efe anya ọgụ ụlọ anụ ọgụ nọ progressive onye Igbo maka eke nji anụ ọgụ naghị anụ maka nọọ Innoson ọ na-anụ progressive onye Igbo ana ọ bụghị onye ochi ọ bụghị onye wayo ọ onye na-alụ ọrụ na-employ ndị youth ije kịta na factory ebe a ibu ebe 5,000 people nke ọfụ a kịta ya eri 10,000 people
10,000 people ahapụ ụmụ ya ọkwa ndị youth ka ha nchama ije Enugu 5,000 people ije ebe dị iche iche efu ndị mmadụ afọ na youth anọ ụlọ nwa n'ebe ọ na ọ bụ nwanne gị ọ bụ nwanne gị ọ bụrụ ọyị ọ bụ ọyị ọ bụrụ onye youth ibe gị ọ bụ ndị youth ama ahụ nwekwa so n'ife ọ na-eme ka ọ dị mma ọ bụ na Naijiria nwere ụdịrị mmadụ up to 10 ifedi na-ala onwezi ndị ya afụ iwe na-enwe mana ịma na ofu ụkwụ ada achụ ọfịa ofu onye a ga-emechi ya mana ọ mee nke o nwere ike ọ hapụkwa Chineke nke ọzọ so na ife nna ya chukwu n'isi ụlọ bụ ka Chineke nye ụlọ mmụọ ịfụnanya nye ụlọ mmụọ nghọta nye ụlọ mmụọ ịgba mbọ bikos ịfụ mmadụ n'anya na-agba mbọ ghọta ime enwe problem ọ na-esi ebe a dị mma esi ebe a dị mma so Chineke nye ife na nye ụlọ ogologo ndụ mgbe e wee na-akwa ma ọ bụrụkwa ụdị otu nke gafee anyị nwa etu a nkwulie ka ọ ga-adịrị ụlọ mma ụlọ na-akwa Chineke dịrịkwa unu dị n'ụlọ bụ ụlọ dị iche iche anyị nwa nọkwa ebe a anyị nọkwa na anọrọkwa ọfụma site na Jizọs Kraịst onye nwe anyị.